Lagos. The thing ike agwụla m. The thing adịla too much. Ọ sị ndị force ga-agbatara ya aka, ọkwa ndị polisi. Anyị achọkwa ndị polisi, ọ ndị force ka anyị chọọ. Ọwụ ndị LASTMA na ndị polisi ndị obere. Anyị achọghọ the main police, because kamgbe anyị mechara ihe, ha ncha agbaala 440. Enwezi onye ahụ ga-anya, so enwezie disorder. Ehe. Mana ọ dịkwa mma like that. At least enwezi onye a na-enye nsogbu. Ihe anyị chọrọ wụ traffic warden. Traffic warden. Anyị achọọ ndị polisi. So biko, gọọmenti, anyị abịakwala nụ. Akwa onye aka anyị si ayọ ụnụ, anyị na-ayọ ụnụ obere obere. Ụnụ a na-eme ga anyị charge, anyị achajikwala. We don step back. Ọkwa mee ụnụ asị anyị mere nke anyị. We are begging. Anyị anaghị ayọ, anyị na-ayọ ụnụ ayọ. So unu mee, unu agbanị ya n'onu anyị, wepụtara anyị traffic warden. Ndị ha gịkwa eji any weapon of any sort, egbe, anything. Just ịbịa gị were aka gị na control people, ga-anụ ihe ị na-ekwu. Ya biko o ahịa nka nsị ka ngwa unu, ka unu gbalịa help anyị. Ihe a na-eme adịghị izi. Lagos, akwụkwọ ị nọrọ na traffic, fuel niile ị gbara n'ụbọchị agwụ. It is not helping the economy in any way. Biko unu gbatara ya ọsọ enyemaka. We the Poor Masses Association are begging. You get to the point now. Udo dịrị unu.